Ebuka ewofu ọkpụrụ ọ na-wuru akpụ n'ogige ya Chinedu abalị ikpa na mpata anụma ọkụkọ mbeke agabakwa nna machin tupu ụmụnne chọrọ esku a ga-agba gị ya agba anyị na nwere ike ịkụziri ya na ABCD ya na wuru owe na live ka ahụ machin ya fụ ala o teela ọtụtụ na anụ rọrọ mpọta injinia Bruno tọnụ bise jega ntọrọ gị ma nsa jega anyị were n'otu biriba n'ọṅụrụma obiọma nyekwa n'ụwa tọnụ bise jega ntọrọ gị ma nsa jega anyị were n'otu bibiribe n'ọṅụrụma eme niile ọdụ ụwa mma eme n'alọrụ ụwa mma ị ga-afe n'ụwa isi eme ụwa tupu kere gabata anyo ome mmajisi ike n'ọlụ ome njọ wepụ aka njọ anyị were n'otu ihe nwụwa Chineke ekechara were so ya bisi na akara tii ya sani were akara je nwụrụ aka m ọhụgbọ Chinedu mgbagba gbamarịma ọhụgbọ anne na nwerigari ọkananyo isi ukwu boku anya na-ajụ ele nne ele nwa ọnụ bise jega ntọrọ gị ma nsa jega anyị were n'otu biribe n'ọṅụrụma enwe onye ọnụkwa n'elu uwe ozuru oke ma anaghị ụma moto gị nyụ ọkụ gị ga-enu ya agbara obi agbara ụtọ agbata obi ma n'ụsọ nwanne ya omemme ji isi ike n'ọlụ ome njọ wepụ aka na njọ anyị were n'otu biribe n'ọṅụrụma ndị mmadụ abịala m elu ụwa ndị mmadụ abịala m n'elu ụwa omemme ji ayọla m n'elu ụwa ndeke ngọtala sebala m n'elu ụwa ome nwanne nwanne ayọla m n'elu ụwa ayọla m nwanne me shajida anyị nwere otu ngaji ji n'otu ụwa onye megwukwala ibe ya o maka agbanyere ibe ya otu afọ ya elu ụwa ya onye zujuru nke ya bara alaba ekwuola m ya ọwụ n'iru onye ka anyị ga-eruo ọhụ na-eru chukwu anyị were n'otu bibiriba n'ọṅụrụma udo nụkwanụ chema ọnwụ o jara ahụ gwụ apa na-ewukwala n'elu wasa owu ndụ ya onye bụ agbụlụgwu onye marala lele omechi enye ya eriri ya were ya gasị ike ụmụ amaala marala amata yoro yoyoyo ya ronye anyị were n'otu obi gbarabanụ n'egwu anyị oke ọgba arụsiri nnukwu ọkụkọ fụọ ya orefuola ndị ọma bishiri ụzọ Chineke anyị were n'otu obi gbarabanụ n'egwu ụwa omenne ji meje mọnụ anyị were n'otu biribe n'ọṅụrụma shanjida ka Chineke kechiri ụwa were ihe anụ ụlọ ti ihe ime si anyị were otu obi jiriri mee ndị ụwa pụrụ ụrụ bịa Chineke gụrụ ndị ụwa ezi nwanne James Obinna dadi Chikwe isi mmebole ọnụ bise jega nkele gị ma nsa gaga anyị were n'otu biribe n'ọṅụrụma otu onye naanị ya rie akwa agbọrọ ya afọ eji esi eri akpọ onye rie nri ala Christopher Kere Bonoma Group of Company omenne ji meje mọnụ ọnụ ntọrọ gị ma nsa jega anyị were n'otu bibiriba n'ọṅụrụma otu obi nyekwa n'ụwa taa Hyacinth Amadi onye ọma bichiri si n'enu nnọlụ m omenne ji isi mmebole mama bitesi ezi nwanyị mara anyị were n'otu biribe n'ọṅụrụma ndị mmadụ abịala m elu ụwa
Emadi sabiala mo neluwa Omeneji sayola mo neluwa Sebala mo neluwa Mewande honna yola neluwa Yola mo wanne me Jono nyotane sayola mo dikemere Funky for corner say sayola mo ndomae Ajapa do wolo nwe ya but o fe vitamin ri ho onye ọwụla na-eme ihe ọlọ na-eme ya na Chineke aka ma kwụ ya daa henka n'ihi na ọpụpụ m na mbata ma ọ Chinedum onye Chineke emi na kando ya were mpanaka je ma ọ na-agbasara ya Prince Ifeanyi Ogbonna oke osisi n'Ugwuta ọnụ na Raleigh, North Carolina, United States tuyapem yagashie yo wo nene Chimie onyoma chimie onyoma Chimie onyoma Chineke ngo odoropo Chineme manu keturu wakani ya so ya full stop ya so kusiwo China sebere Jehovah di onye Engineer B ebe ni na ine ade akpaka namba egwu iye ni na ine mani na ya yo Chinedi umelu wachako nyonye ya onye makere mma ya meme mechie yi anya mara chana shezu abuba umelu wandabali mbezu wezu abuba onye Chinere sigachi imalile da yenime cheje meze umelu wandabali mandoma biziluza cheje mezile Chinekele jiladinde ayama imezie n'ụwa siela anyị rice nyanye salad sha ejiriri mee Chineke gbala gị Christmas na ga-eri shiri here happy a Chineke wụ nke ọ dụrụ kpọ ndaburu maka ebe ọbụla kụrụ gbọrọgbọrọ enwe onye fụkara na enwe onye n'ebe a ma mma ọbụla ị kpọrọ Chineke ya aza gị o holy nsọ Chineke gosiela gị kekele chi gị umelu wanda mari ma cheche bezile koya Chinedu nemle jakodo de ya ofe ọdọkwụrụ ọgari abụje koya pem Chimie onyoma chimie mande no Asia mande no Japan mande no US Chineke dumando Chineme ma Chineke ami n'onye ọbụla ka ndụ China sebere Jehovah di onye dị ka ebe ni na ine chani na ya yo Chinedu iye ni na ine mani na ya yo Chinedu iye ni na ine mani na ya yo Chinedu Chinedu ndị na-amụ nwa n'ụwa Chineke na-edu ndị na-alụ di n'elu ụwa Chineke na-edu ụmụ akwụkwọ ewe Chineke na-edu ebe ni na ị na-eje anyị na ya yọ Chinedu ihe ni na ị na-eme anyị na ya yọ Chinedu ọhụgbo sharị onye bụrụ chi ya ụzọ ya gbagbuo onwe ya ọsọ mana Chineke bụrụ gị ụzọ ya nwela gị halogen light ụzọ na-agabara Shanchida ọhụgbo ọwụ Chinedu and his freedom band of Africa o sharị yari Chidabru na okpeshi with God all things are possible site na mara Chineke nwanyị amụọla nwa o site na mara Chineke nwanyị amụọla nwa omekwa ya karịrị Chineke ihe ni na ị na-eme n'anyị na ya yọ Chinedu nwaanyị ọhụla amụkwa nna nwa ọ nwụọla teste ọhụgbo Chinedu ọ dịkwa n'izi nwaanyị iri ime mụrụ nwa n'eluwe oya Chinedu mo Chineke ịwa ya omeme mma nne mgbọkwa nwa gbọnụ ya kele Chukwu lesekesi eye karịrị Chineke na lide mma onye nụ ka ọnụ chidi aka ya elu kelema Chineke daa nye ọbụla banyere Chukwu melu ụwa ọ bụ nụ ya mara mma Injinia B nwanne Shime nna gị daa chikacha
kacha henine na gitoli traye boso no kago acha kodo ni here ndị na-asa ya n'ụwa Chineke na-eduru ndị na-arụ ọrụ n'ụwa Chineke na-eduru keke na pepe keno na lowere Chinedu ihe niile anyị na-eme anyị na ya yọ Chinedu ọrụ niile anyị na-arụ anyị na ya yọ Chinedu Chimie onye ọma Chimie Chimie onye ọma Chimie Chineme mmanụ ọ dị onye dị ka gị Chi na-asebere Jehova dị onye dị ka gị ebe niile anyị na-eji anyị na ya yọ Chinedu ihe niile anyị na-eme anyị na ya yọ Chinedu onye ọma Chineke hụ onye ọma m chituma gị ya na-agọzie gị ọhụgbọ anyị ahụ na onye ahụ n'elu ọkọta ya agbụ ala ọwụkwa oversize ka oyi ọnụ m aka Chinedu chee ebe ọwụla ị nọ mara sa Chineke wutu anyị ahụ n'isi obi onye bụgo obi ha futu obidokwa nna Kochile Ifeanyi nwa mama Afuneke Antikofa Koko ụmụ nwanne gị na-agajụ gị onye na-ala nwa mbụ n'ala Ikonuchi olo Antikofa ya gachiela gị onye nara ala nwa mbụba ị nara anụ nwa mbụba mana jụma gị nara ya Ikonuchi ya n'elu ụwa maga nara ala nwa mbụba ị nara anụ nwa mbụba mana jụma gị nara ya Ikonuchi ya n'elu ụwa so onye nara ala nwa mbụba ị nara anụ nwa mbụba mana jụma gị nara ya Ikonuchi ya ndọma Chineke kele dịrị go onye nara nwamba akụrụba ya ije usi dụọla Chineke aka ọnụ Chineke setụfụ aka ya dụọ ka ịnwụ mkpala Sammebe adị mma dede nna sokoro adị mma enyi nyekwa anụ nwa mbụ onye ọbụla Chineke enyekwa n'ụba o nyere ya si enye ruo ndị ọzọ omebe unu nwebenye n'elu ụwa omebe unu nwebenye mana jụọ gị che n'ụwa gị ka mma maka enwe onye tehụrụ ụra maka o shiri ahụ omebe unu nwebenye n'elu ụwa omebe unu nwebenye mana jụma gị che n'ụwa gị ka mma omewe ụgbọ ogbenye aka ga-ata igo ogwu o jinye nwata wele aka aka ga ya oweda aka ya n'elu ụwa ezogide o jinye nwata wele aka aka ga ya oweda aka ya mama m na-ewe ezoge maga nara ala nwa mbụba ị nara anụ nwa mbụba ma nna jụma gị nara ya Ikonuchi ya n'elu ụwa maga nara ala nwa mbụba enyi m nara nwa mbụba ma nna jụma gị nara ya Ikonuchi ya anya verolo Owigiri nwena sere tabianichi Chinedu ndemule obu wembe n'elu ụwa chikere ọkpọnụ ke ya onye mewugo onye ọka mmụọ narịla mma amewado n'ọrị mma andọma dedi nwe gwenya bịanichi alowere ndọma na-ejeje mba na-abịa n'ọla n'ije owere na n'ọla ije enime elu ụwa nwoke Chineke elu ụwa n'ịbịara bụ nke Chineke megwado n'ọrị mma esi ụlọ mara mma n'afọ mama akere nwanne achikere nwa bekee ụdụba nnọma bishi ma ndị eji ada ala iwecha ada ewezi ole onye nwụrụ na-eli ekwe lele maka elu ụwa awa ahịa nye na imega n'elu ụwa Chineke nwanne megide na mba n'ibe gị elu ụwa esiri efere ibu ka bọọlụ gbuchiri ya pii ụla ajala m ete ebe ọnwa onye ọbụla chọwa ya
wede wegwenya benola anya na mara me ga felu wishi ela ndi na burudo nnemla keji na pampa yekuo okwana benola ekilela Chinedu umelu wendo mano merimbane jembaye ajeje dwanije jeje dwanije neluwa Inarala wambubae Enyi minarala wambuba Anya na jumage nara ya konuche ya neluwae Anaga narala wambubae Inaranu wambuba Mana jumage nara ya konuche ya rao Ona ulalika yono wale mwayo Oli chapano ya Makiri chayo no gebe na lueligwe Awi chitamanya nje Michael atuoga kanya You can delay my destiny, but you cannot stop it. Impossible, ya. You won't Nezele Ama wezeze mekwa bande keke neze Hona chineze beri malao Ekeneza anya kelela. His Royal Highness Engineer Frederick Yo Ogechi Wachukwe Owe ya woboro wano Neze Frederick Ogechi Ono mameje mona nara kubaka nara gakonuchi Onyeze Mentole Ono mameje mona wonda mente wona Chineze beri malae Kuna nnem Ono mameje mona nara kubaki nara gakonuchi Kuna Chifudi Ayokere Special Senior Apostle Woko Mama Mai Omenejile Miri Nezoro Awana Fungo Balai Onyama Enanu Nolumo Owe di Ayokere Meneji Eziwanyi Mobidia Mrs. Chinyere Nike Igolo Iron Lady. Oh, boy. Ngachi Onyama meje mona nara kubagi anara gatonuchi Iron Lady Elebu kwa kura attention. Ebelebe ebuo. Upu kipe ya. Hey! Iwe onye mma. Amamihe is important. Amamihe kachakwa n'elu ụwa. Onye nungo no yoma Chineke si ya were amamihe wee isi anga wega ofe Cha ụwa na dogbu onwe ya. Aishi bade mula nyebe ya mada Ahụ gbaa. Onye mere na kere mma ya mee ya. Ibade mula nyebe ya mao Ibade mula nyebe ya mao I je cut off my pin. Or cut off withdraw. Mese be ya. Eme ya ya ari mma. Maya ine Ibade mula nyebe ya mao Oguchi Ibade mula nyebe ya mao Nelowe hopana Onye wene jibe jamaya Onye wene jibe jamaya Ine Ande nebi Ayama Demeje manu ayama Umuneji ayama Demeja bamba Ekele diri Chineke ka Onye kere igwe na lao Anyị sobu kwugari ma Chineke kele diri ga Ekele diri Chineke ka Onye kere igwe na lao Anyị sobu kwugari ma Chineke kele diri gi Obede mata ya Ugwu jakpo ya Onye nwe nne ji Site jama ya Sogbeje mata ya Ugwu jakpo ya Onye nwe nne ji hụkwanna Site jama ya Chineke asị eji ahụ gị anya. Anya zụrụ mbọ ga-akwọ mkpobi paala gị. Chineke ya gachie na were ngozi gị ụwa anyị isi. Gachu mboso Nde buru eji igbu agụ agalabi ijelu wa mwende Ndị gburu ezigbo agụ ya egbu agụ nna. Nse mkpọcha amadike onye mwende Ọjị ngwuru n'ụmụ ọhịa Daha ya emekele mara ya Onye nwe nne gị nwere mmanụ taa. Seseke mwendeji jeje webedweli Onye ọma mejaba mba Gaghị stesi mekele
Chineke Ọdụmeje Jesi Group of company onye ọma nọ na Benin City Just Chief Engineer Nico Kere Omemeji Okomaremma onye ọma meje mọnụ Daniki na-ekele gị Ọnwa gbaba ndị jago mmadụ ọwa nwanne dị namba 1 of Asia General Danik anyị ekelela gị taa ije mgbe kere nwanne jelelija maka ife kwuru ife akwụdebe Dr. Sebastian Sabato meje mọnụ omenneji nwe Okomaremma ije mma olumekele gị ya ịkwala gị wete mma mata ugwu jakpọ ya onye nwe nne ji hụla ijama ya sogbede mata Mamarema ugwu jakpọ ya onye nwe nne ji ikpe jama ya nwachi mere eze kwana ọfụmaga ngwuru mekwaba si na apọstụl kenisogere omenne ji shimekpe omenneji ọ karịla gị mere mma eze one of ama pimerere Chief Stanley Okere omenneji nwe Okomaremma omenneji ya gachiela gị taa Mr. Osiye omena 5 nwanne m onye ọma meje m ọnụ olumekele gị ọgbọ sawa ayamma ọdọgiri wushi yo King Shalampa ome nwanne oge gbazụ okowa n'ọfimeri enwe agụmbale agụmba ayamma menneji ayamma onye meje m ọnụ onye fe eze eze ruru ya oge one of ụlọakpọ ya Chifoles nne m omenneji nwe Okomaremma olumekele gị Papa Van Amadi onye ọma nọ na Pieja baga ndava n'ezi mmebole olumekele gị oli Mr. Tangodike ndarige omenneji nwe Okomaremma olumekele gị aisi onye ọwụla ejeme ihe ọma Zebụlọ na Amaka onye ọma meje abamba maka ihe o mejiri akwụla akwụ Chinna mebole American base nwe Okoma nne m alụba alụbara Zebụlọ Nwakọcha Kamija Brako nwe Okomaremma Chineke nyere gị shu koi koi Koya ogbede mata sawa ukwu jakpọ ya onye nwe nne ji hụkwa nna ijama ya iketukwejachu mbọsa ndọma gburu eji gbu agụ anụ gbọrọ nkejeji ọnụ gaga n'ogwu ekele dịrị Chineke onye kere igwe n'ala ya anyị zọmụkwụgharị ma Chineke ekele dịrị onye Chineke nụkọ nụ nahere mma ya mee ya ekele igwe n'ala ya maka anyị Chineke kere n'ụwa zọmụkwụgharị ma Chineke kele dịrị ya Injinia B